ndị ọzọ dịrị anyị ka gbanwewe n'elu PG anyị ka ọ nọ n'iru PG tulufa ga ọfụma na ndị ọgbọ anyị nọsị na nkọ ọ ka ọ dị anụ mmiri ogiri anụ mmiri ife ọbụ anụ mmiri na ọhamadike na-agba ọdụ na bishọp anyị there is grace n'elu his grace ọ bụ blessing ndị obi nwanne mgbe
Thank you. Thank you. My Lord.
Come, okay, turn back, madam. You want to go chop it, where are they go now? Ministers, Monday High Chiefs, Igbo